Orji. Anyị na-eme tata bụ ihe constitution anyị kwuru, ihe omenala anyị kwuru, ya na-eti ebe Ofalla. Ụbọchị niile nọ in a very great festive mood. Igwe na-egosite oke pawa ya ba ihe ndị ụfọdụ ihe anyị na-ekele Chukwu na o nyere Igwe anyị ahịshike ihe o jike na-akwa ya bụ Ofalla maka ọkwa ihe na-afịa ya n'aba. Ndị Igwe ndị Orji anyị siri unu nnọọ. Anyị na-ekele Chukwu ọ na-achị anyị ọhụma and na ndị Orji niile kwu ya n'azụ ma ọ bụ nke n'owu Chineke ọ na-eme dị mma n'aha Jizọs. Ndị eze ga-echi echichi anyị siri unu niile nnọọ. Na-ewelite m ọjị a n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ndị na-edere ebe a ga-ewere ngọzi dị na ọjị ahụ ogo wee dawa akụrụ ụba ahụike ana m asụnchie na-egerezi ngwa agụwọ Spiga na Lunes, all those are still like
the Honorable Commissioner for Chieftaincy Affairs and Rural Development, Enugu State. The Chairman, which is the local government area, His Royal Highnesses here present, distinguished ladies and gentlemen. On the mandate of Orji Amokwe Union and the good people of Orji Amokwe Autonomous Community, I have the pleasure and honor to welcome you all to this memorable occasion of the 10th Ofalla Festival of His Royal Highness Igwe Architect Innocent Sunday Chibuoke, Okwedike II of Orji. The success of this Ofalla is precipitated by the synergy demonstrated by different social classes of people of Orji Amokwe, both at home and in diaspora. The Ofalla Central Planning Committee, every headed by High Chief Engineer Hyacinth Eze, coordinated both home and abroad members of different subcommittees. I honestly thank all the members of the committee for the dexterity applied in carrying out this Ofalla assignment, which no doubt made Orji Amokwe proud, worthy of emulation by other communities. I also wish to thank members of the Igwe Council for the pieces of advice provided. I'm bereft of words to express my gratitude to members of the Town Union Executive for their solidarity. And for the words, I thank you for your understanding shown that it metamorphosed into a successful Ofalla. I equally thank our guests, including the chieftaincy recipients, for identifying with us and answering to the clarion call by Ofalla Committee vis-a-vis remodeling of the Civic Hall at Igwe. To our new chiefs, you are highly welcome to Orji Amokwe Council of Chiefs. Orji Amokwe is adorned with infrastructure which was provided by the government and some good-hearted and wealthy individuals. Good to note also that Orji Amokwe security system is tight, courtesy of Orji Amokwe Progressive Union, Lagos branch. Amokwe Development Foundation, LGA, and other good-spirited individuals. I thank you all and wish you journey messages back to your respective destinations. I wish you Happy New Year in advance. Chief Alphaman Agor, President General, on behalf of Orji Amokwe. Thank you all. There no album Cosmas Oria, no one of Orji Amokwe Autonomous Community. Here in Metata, bo here constitutional you men and I here in the Ofalla. Here Ofalla mean no need go, but she Igwe of a community. Jazz the subjects yendi also omechekwe nke ya the subject egoshi ihe loyalty na ha bụrụ ya n'anya na ha kwadoro na ọchịchị gị dị ya mma by efuta n'Igwe ha futakwa n'Igwe abịa pay homage pay chukwu Igwe imegwe homage eriworiri so nke Orji Autonomous Community bụ Igwe anyị Architect ISC Chibuoke na-eme tata the 27th of December 2024 is third Ofalla Festival since all crown all you go to the throne of Igwe of Orji Amokwe Autonomous. So Orji niile nọ in a very great festive mood. Ote ha aka wa agbadawa abi no Igwe bụ anyị na-echekwa ko ijele ya fụta anyị dike nri efufa na ọgbọ Amokwe ajugo ayirukwe echichekwe Igwe ngochite oke power ya ba ihe ndo obodo ihe ogu echekwa ogu organize and still very plenty so anyị akwụgoro interview nwebe nwa amachi anyị gbadawazi ya na abi
Orji na-ebu sọsọ okwu agara ahụ ya in action. So I know in a festive mood and we are very happy and we are very prepared. And so far so good. Aya kacha Chibuoke. Grace gajula ya, ngozi gajula ya. Na ọ ga-abụ nke madịba anyị na-eji ime oriri. So anyị na-ekene Chukwu. Na o nyere Igwe anyị ahịshike. Ihe o jige na-agba ya bụ Ofalla maka ọkwa ihe na-afịa n'aba. So anyị na-ekene Chukwu na ọ na-achị anyị ọhụma and na ndị Orji niile kwu ya n'azụ ma ọ bụ nke n'owu Chineke ọ na-eme dị mma n'aha Jizọs ya chiri gawa na ndị be anyị akpọkwa etokwa omume kpọọ ya aka ajishi ike Chukwu edi anyị tata ga-adị mma dịchie ike n'aha Jizọs. Amen. Thank you very much.